Akwụkwọ Deuterọnọm isi nke 7. Mgbe Jehova bụ Chineke gị ga-eme ka ị baa n'ala ahụ ebe gị onwe gị na-aba inweta ya, mgbe ọ ga-ewepụkwa ọtụtụ mba n'ihu gị, bụ ndị Het na ndị Gigasaịt na ndị Amọraịt na ndị Kenan na ndị Perizaịt na ndị Haịvaịt na ndị Jebus, mba asaa bara ụba dịkwa ike karịa gị, mgbe Jehova bụ Chineke gị ga-ararakwa ha nye n'ihu unu i wee tigbuo ha, ị ga-ewezugakwa ha ka e bibie ha, gị na ha agbala ndụ, emekwala ha amara. Gị na ha alụrịtakwala nwunye, enyekwala nwa ya nwoke nwa gị nwaanyị, ekurukwala nwa ya nwaanyị nye nwa gị nwoke, n'ihi na ọ ga-ewezuga nwa gị nwoke n'iso m n'azụ, ka ha wee fee chi ọzọ, iwe Jehova ga-adịkwa ọkụ megide unu, ọ ga-ekpochapụkwa gị ngwa ngwa. Kama otu a ka unu ga-eme ha, unu ga-akwatu ebe ịchụaja niile ha, tụpịakwa ogidi niile ha, gbutukwa Asherim ha, surekwa arụsị niile ha pịrị apị n'ọkụ, n'ihi na ndị nsọ ka ị bụrụ Jehova bụ Chineke gị. Ọ bụ gị ka Jehova bụ Chineke gị họpụtaworo ịbụrụ ya ihe nke aka ya karịa ndị niile ndị nọ n'elu ala. Ọ bụghị na unu bara ụba karịa ndị niile ka Jehova hụrụ unu n'anya sie ike, wee họpụta unu, n'ihi na unu onwe unu dị ole na ole karịa ndị niile ọzọ. Kama ọ bụ n'ihi na Jehova hụrụ unu n'anya na n'ihi na o debere iyi ọ ṅụrụ nna unu ha, ka Jehova were aka dị ike mee ka unu pụta, o wee gbapụta unu n'ụlọ ndị ohu n'aka Fero bụ eze Ijipt. Ị ga-amarakwa na Jehova bụ Chineke gị, ya onwe ya bụ Chineke, Chineke ahụ nke kwesịrị ntụkwasị obi, na-edebere ndị hụrụ ya n'anya, ndị na-edebekwa ihe niile o nyere n'iwu, ọgbụgba ndụ ya na ebere ya ruo nnu ọgbọ abụọ na ọgụ iri. Ọ naghị akwụghachikwa ndị na-akpọ ya asị n'ihu ha, ime ka ha laa n'iyi. Ọ gaghị arara onye na-akpọ ya asị azụ. N'ihu ya ka ọ ga-akwụghachi ya. Ị ga-edebekwa ihe ahụ e nyere n'iwu na ụkpụrụ niile na ikpe niile nke mụ onwe m na-enye gị n'iwu taa ka ị wee mee ha. Ọ ga-erukwa, n'ihi na unu na-anụ ikpe ndị a, debekwa ha, meekwa ha, na Jehova bụ Chineke gị ga-edebekwara gị ọgbụgba ndụ ahụ na ebere ahụ nke ọ ṅụrụ nna gị ha iyi imere ha. Ọ ga-ahụkwa gị n'anya, gọzie gị, mee ka ị baa ụba, ọ ga-agọzikwa mkpụrụ nke afọ gị na mkpụrụ nke ala gị na bụ ọka gị na mmanya vaịn ọhụrụ gị na mmanụ gị na ụmụ ehi gị mụrụ na ụmụ igwe ewu na atụrụ gị n'elu ala ahụ nke ọ ṅụrụ nna gị ha iyi inye ha. Ndị a gọziri agọzi ka ị bụ karịa ndị niile ọzọ. Nwoke na-enweghị ike ịmụ nwa na nwaanyị aga agaghị adị n'etiti gị ma ọ bụ n'etiti anụ ụlọ gị. Jehova ga-ewezugakwa n'ahụ gị ọrịa niile, nrịanrịa ọjọọ niile nke Ijipt nke ị maworo. Ọ gaghị atụkwasịkwa ha n'ahụ gị, ma ọ ga-etinye ha n'ahụ ndị na-akpọ gị asị. Ị ga-eripịakwa ndị ahụ niile nke Jehova bụ Chineke gị na-enye gị. Anya gị agaghị emere ha ebere, efekwala chi ha dị iche iche ofufe, n'ihi na ọnya ka ọ bụụrụ gị. Mgbe ị ga-asị n'obi gị, Mba ndị a bara ụba karịa m, m ga-esi aṅaa pụ ịnapụ ha ala ha? Atụla egwu ha. Ị ga-echeta nke ọma ihe nke Jehova bụ Chineke gị mere Fero, meekwa Ijipt niile. Ọnwụnwa ukwu niile nke anya gị hụrụ, na ihe ịrịba ama niile na ihe ebube niile na aka ahụ dị ike na ogwe aka ahụ e setịrị esetị nke Jehova bụ Chineke gị ji mee ka ị pụta. Otu a ka Jehova bụ Chineke gị ga-eme ndị ahụ niile ndị gị onwe gị na-atụ egwu ha. Ọzọkwa, ọ bụ ebu ka Jehova bụ Chineke gị ga-esi n'etiti ha, ruo mgbe ndị fọdụrụ, ndị na-ezopụkwa onwe ha n'ihu gị ga-ala n'iyi. Amala jijiji n'ihu ha, n'ihi na Jehova bụ Chineke gị nọ n'etiti gị, ọ bụ Chineke ukwu, dịkwa egwu. Ma Jehova bụ Chineke gị ga-ewepụ mba ndị ahụ n'ihu gị, nke nta nke nta, ị pụghị ime ka ha gwụsịa ngwa ngwa, ka anụ ọhịa ghara ịba ụba megide gị. Ma Jehova bụ Chineke gị ga-ara ha nye n'ihu gị, meekwa ka ha gbaa aghara ụkwụ, ruo mgbe a ga-ekpochapụ ha. Ọ ga-enyekwa ndị eze ha n'aka gị, ị ga-emekwa ka aha ha lapụ n'iyi n'okpuru eluigwe. Ọ dịghị nwoke ọ bụla ga-eguzo onwe ya n'ihu gị ruo mgbe ị ga-ekpochapụ ha. Unu ga-esure arụsị niile a pịrị apị nke chi niile ha ọkụ. Enwela anyaukwu n'ọlaọcha na ọlaedo nke dị n'ahụ ha. Enwekwala n'onwe gị ka a ghara ịma gị ọnya n'ime ya, n'ihi na ihe arụ nke Jehova bụ Chineke gị ka ọ bụ. Emekwala ka ihe arụ baa n'ụlọ gị wee ghọọ ihe e wezugara ka e bibie ya dị ka ya. Ị ga-ajụsị ya ajụ, kpọọkwa ya ihe rụsịrị arụ, n'ihi na ihe e wezugara ka e bibie ya ka ọ bụ.